Kamgbe mbụ mmadụ enwezuga di m Chukwuemeka Odumegwu Ojukwu, ahụtụbeghị m onye ọzọ ndị Igbo na-anụrụ ihe ndị Igbo nwere ike ikwenye okwu ha wee pụta mee ihe a gwara ha karịa mmadụ na-aba ndị na-ekwu maka ha wee bụrụ ijele ndị Igbo Chief Raf Wazulike yana ọhamadike ndị Igbo Maazị Nnamdi Kanu. Ọ bụghị na ha kacha mara, ọ bụghị na ha kacha ekwu, ọ bụghị na ha kacha ndị ọzọ jide ego. Otu ihe m kwenyere bụ na n'ihi na ha na-ekwu maka nnwere onwe Biafra. Mana otu ihe dị mwute bụ na mmadụ na-aba ejighịzi anya ahụ onwe ha. Ọ bụ eziokwu na ha na-ebu igbu n'ofu akpa. Ọ bụrụ na ọ bụ ihe gbasara Biafra bụ ihe jikọtara anyị niile ọnụ na onye ọbụla na-ekwu maka nnwere onwe ndị Biafra, mana na o ruo na mgbe a ga-enweta udo n'etiti oke mmadụ na-aba ndị Igbo ji biri. O wee na-akpọku ndị Igbo niile, ndị isi ndị Igbo niile, ndị ọ dị anyị ka ha na-anụrụ ihe. Ọkwa dịka Igbo ukwu Chukwuemeka Ezife, ọchị na nwata ndị Igbo Ikediọha Kim, Sinetọ Enyinna ya Abaribe na ndị ọzọ niile bụ ndị ọnụ n'ori n'okwu, bụ ndị ọ na-abụ ekwu okwu ha ege ya. Biko anyị na-ayọ unu na o ruo na mgbe unu ga-apụta mara ka mmadụ na-aba ga-enweta udo, ka anyị mara na anyị niile ọ ga-ebido kwuo n'otu onu karịa mmụọ nshikọ egbe buru ibu ya kwatuo ya anyị na-afụ ugbu a. Maka na amaara m na ọ bụrụ na mụ na gị na-achụ nta, ozugbo isiri n'ụkwụ m dịka ụkwụ anụ, anyị nụwa ọgụ anụ a na-achụ ga-agbanahụ, anyị nụcha ọgụ anyị natakwa gbara aka nata. Ya mere do biko, ọ bụrụ na o ruo na mgbe anyị ga-asị ka biko ka ọgụ gboo unu. Kedu etu ebe a nọzi mewe okwezi ịpịkwata? Maka na anyị mara na ya bụ oso na ndị izizi bịara kwuo ya bụ ihe. N'uche nke kedu ebe mmiri si bụ okwu gbogoro? Ha na-eri ngari, ha na-eri aka azụ, ha ga-aga na ndị iro ego ka ha tipie ebumnobi anyị. Ihe a na-anụ anyị n'ọkụ n'obi oge ọbụla bụ nnwere onwe, ọ ga-anara ego, rụwa ụlọ oriri na nkwari, na-arụ sọsọ ụlọ, na-azụ ụgbọala niile dị iche iche. Ọ dịzie ka onye ugwu nọ n'ihu ọdabịa ezu ike n'ihu ugwu, ọ dịbeghị ugwu ọ na-ezu ike. Anyị sị na ọ bụghị ụdị ihe dị etu a ka anyị chọrọ. Mmụọ Chineke wesị n'ime ha wee wezuga onwe ha wee pụọ. Onye nwe anyị wee gbakọta ha azụ n'ihi na abịa kwuo okwu asị nke ha na-emeghị ha sị anyị na ha mere. Anyị sị ha gosi anyị ụzọ n'isi mee ihe dị etu ha, inu ji na anyị isi na ihe mere onwe ihe ọla anyị na ahụ. Asị na-enyere anyị observer status, ụmụ mkpọmkpọ asị niile dị iche iche. Onye nwe anyị wee ezi anyị ozi sị na ọ bụghị ihe a bụ ihe ha chọrọ ka anyị mee. Anyị kwuo eziokwu na ha ga-anapụta anyị. Ọ bụ n'eziokwu a ka anyị na-ekwu. Ịhụgo ya mmekọrịta ya na ndị ugwu Awụsa, ha sị na ezigbo nwa ha ka ọ bụ, na ha na-aghọta ka o si na-achụ ihe nwere onwe Biafra, na nke anyị ma na-ekpe ha ọkụ n'ahụ na anyị na-enye ha isi ọwụwa. Nọ nke a Wazulike na-emebu nke ha chọrọ. Ndị be anyị were ire ha ga-eze ha ọgụ, ma ndị na-ekwu eziokwu na ndị na-atụ asị. N'ihi na okwu asị anaghị anọgide, sọsọ ihe na-anọgide agwụla sọsọ eziokwu. Onye okenye kunie ga Abuja ga metọ onwe ya, ọ garie aka azụ ganya ndị Awụsa na ndị Fulani ego, ọ bata ala Igbo ọ na-akọ eri. Onye dị etu agaghị m akwanyere ya ugwu. Ka anyị bụrụ onye eziokwu, akwanyeghị m ibu nwa ogbenye. Aga m enye gị ugwu niile n'ihi na ọ dị mma ndị be anyị ka anyị na-achọ, nsọpụta anyị ka anyị na-achọ. Ọ bụghị ndị na-agbara ndị Awụsa ndị Fulani odibo. Mba, ha chọrọ ndị eziokwu. Ọ bụkwa eziokwu akarịrị Biafra n'Igbo. And I have come with the Holy Bible. I'm a Christian. All Christians believe in the Holy Bible. Nnamdi Kanu. Since I started this struggle on 13th September 1999, if I have ever contemplated
talk about accepting oil block or money or contract or any other gesture from the federal government, state government, or local government against our struggle for Biafra, may I die a shameful death, both on earth here and thereafter. Number 2, if I ever did anything like that, like accepting oil block, contract, appointment from federal government, state government, local government, may I die a shameful death, both here on earth and thereafter. When you were in prison, Nnamdi Kanu, you alleged that I, Ralph Wazirike, had been contracted by the federal government of Nigeria to cover myself, my face, and give evidence against you in court. Nnamdi Kanu, if anything like that ever happened, if anything like that was ever contemplated, if any such discussion was held, even on phone or in physical, may I die a shameful death, both on earth here and thereafter. And lastly, you alleged on 30th of May 2020 that late Senator Chukwumerije, may his soul rest in peace, brokered a deal between me and the federal government, where I made so many billions of naira, where the federal government gave me so much money. Nnamdi Kanu, if any such thing happened, if any such thing was discussed between me and late Senator Chukwumerije and the federal government, if any such money passed hand between me and the federal government, may I die a shameful death, both here on earth and thereafter. Nnamdi Kanu, you know that you are telling lies against me. You are blackmailing me in order to be in control of the struggle, to make me look bad before the whole world. What I ask God to do for me is to forgive you and change you to a better person. Above all, I ask God to bless you through our Lord Jesus Christ. Amen. Ugwumba ji ohere a na-ayọ ndị nsonaazụ mmadụ na-aba ka onye ọbụla mere mma ya tinye n'ọbọ maka na anyị mara na udo ka mma. Ya mere biko onye ọbụla abịa n'ebe abịa akụghiri maka na anyị mara na ọ bụrụ na mmadụ na-aba jikọtara aka ọnụ na ikekwe ebe anyị na ugbu a anyị kara ịgafe gị na nweta onwe aha anyị na-ekwu okwu ya. Ya mere biko dịka mmụọ abatagoro n'ime ijele, anyị na-asịkwa ka Maazị Nnamdi Kanu ọhamadike ndị Igbo biko ka isorokwa otu ụkpụrụ ahụ, maka na anyị mara na ihe mere mma na-adị mma. Otu ụbọchị, ikekwe otu ụbọchị mgbe na-adịghị anya, anyị ga-ezukọta ọnụ wee kene Chukwu maka iweta udo n'etiti mmadụ na-abụọ. Ugwumba ekene onye ọbụla, birikwanụ. Ugwumba kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. Ugwumba.